Hi guys, and welcome back to my channel. My name is Iffy. Welcome to Sweet Mother channel. So thank you for joining me here today. It's always a delight to see you here watching and listening to me. I really appreciate it. You know, life is so busy, so anytime I know people are watching my videos, I'm so grateful. Thank you for watching. And if you haven't subscribed already, please click on the subscribe button and you'll be notified each time I upload a video. So today I'm doing something quite different. I know I always say that, but it is so different. I was out with a group of friends the other day and we're doing tongue twisters. We're doing tongue twisters in Igbo. So I decided let me share one of the ones we did. Nwaanyi na-akwa akwa. This is the slow version. Nwaanyi na-akwa akwa. Ina akwa akwa no ọkụkọ yila akwa. Nenu akwa ikwala akwa di nenu akwa. So basically it means nwaanyi na-akwa akwa is a woman that sews, like a seamstress. Nwaanyi na-akwa akwa. Ina akwa akwa because aqua, like the word AKWA means up to like 6 different things, but now it depends on the tone of the AKWA. One is aqua is egg, aqua is bed, aqua is dress or clothes. So let me sort of bring them all together again. Nwaanyi na-akwa akwa, a woman that sews. Ina akwa akwa, are you crying? Na ọkụkọ yila akwa, that's a hen laid an egg. Nenu akwa, on top of the clothes. That ikwala akwa, on top of the clothes you sewed. Di nenu akwa, that is on your bed. So aqua is bed, aqua is dress, aqua is egg, aqua is cry. So let's bring it all together. I don't know if I'll be able to say it fast, but please let no one crucify me. And if you can do any of the tongue twisters, please write in the comments box below which ones you can do in whatever language. So here it goes. This is the medium version. Nwaanyi na-akwa akwa. Ina akwa akwa no ọkụkọ yila akwa. Nwaanyi na-akwa akwa. Ina akwa akwa no ọkụkọ yila akwa. Why am I getting it wrong now? Come on. Nwaanyi na-akwa akwa. Ina akwa akwa no ọkụkọ yila akwa. Why am I getting this wrong? And I got it right the first time. Nwaanyi na-akwa akwa. Ina akwa akwa no ọkụkọ yila akwa. Dine. Ina akwa akwa no ọkụkọ yila akwa. Nenu akwa ikwala akwa di nenu akwa. Okay, let me get it now. Nwaanyi na-akwa akwa. Ina akwa akwa. Nwaanyi na-akwa akwa. Ina akwa akwa no ọkụkọ yila akwa. Nenu akwa ikwala akwa di nenu akwa. Let me say it faster. Nwaanyi na-akwa akwa. No. Nwaanyi na-akwa akwa. Ina akwa akwa no ọkụkọ yila akwa di nenu akwa ikwala akwa di nenu akwa. Come on, last time, last take 100. Nwaanyi na-akwa akwa. Ina akwa akwa no ọkụkọ yila akwa nenu akwa ikwala akwa di nenu akwa. Come on, give it to me. One last time. Nwaanyi na-akwa akwa. Ina akwa akwa no ọkụkọ yila akwa nenu akwa ikwala akwa di nenu akwa. Come on, give me 5. Subscribe to this channel, please. Right. Let me say it faster now. Nwaanyi na-akwa akwa. Ina akwa akwa no ọkụkọ yila akwa di nenu akwa ikwala akwa di nenu akwa. Thank you for watching. I'll see you next time. Don't forget to subscribe. And if you have any tongue twisters, please write it in the comments box below. Take care. Bye. God bless.